Yes, my people, today I bring your way amaokwu ibu n'uche, memory verse. You will need this memory verse. You need to have the verses of the Bible, the scripture in your heart, so that when the time comes, you bring them out. So, today we are taking it from Ndị Rom isi nke 12 amaokwu nke mbụ. Ndị Rom isi nke 12 amaokwu nke mbụ. It says, or say, ya mere ụmụnna m, eji m obi ebere niile nke Chineke na-arịọ unu ka unu chee unu n'iru Chineke dịka aja dị ndụ dị nsọ nke dị Chineke ezi ụtọ, nke bụ ikpe ekpere unu dịka uche si dị. O si na Ndị Rom isi nke 12 amaokwu nke mbụ. Okay, now I'm going to read it slowly so that you repeat after me and memorize it, okay? You can play the video over and over again. All right, so let's go. Ngo, ego. If I read, you repeat after me. Ya mere, ụmụnna m, eji m obi ebere niile nke Chineke na-arịọ unu ka unu chee unu n'iru Chineke dịka aja dị ndụ dị nsọ nke dị Chineke ezi ụtọ, nke bụ ikpe ekpere unu dịka uche si dị. O sitere na Ndị Rom isi nke 12 amaokwu nke mbụ. Ị ga-ahụ ya na Igbo Baịbụl nke dị na bible.com. Ebe ahụ ka anyị si wee ma pịta ihe amaokwu ibu n'uche nke ụbọchị taa. Ngwa ka m gụkwa ya ọzọ. M ga-agụ ya ọfụma ugbu a. Ya mere, ụmụnna m, eji m obi ebere niile nke Chineke na-arịọ unu ka unu chee unu n'iru Chineke dịka aja dị ndụ dị nsọ nke dị Chineke ezi ụtọ, nke bụ ikpe ekpere unu dịka uche si dị. Ngwanụ, otu a ka ọ dị n'ụbọchị nke taa n'Igbo School TV. Please subscribe with us and like and share our video with your friends. Daalụ.